maka ọgwụgwọ nsọ Chineke na mgbaghara Chineke n'isi ha na niile nke nọ n'ime ndụ ha. Linus na Maria oke osisi na-ekene Chineke ka Princess Rosemary oke osisi na-eme omume ntụrụndụ n'ụlọ akwụkwọ, na-arịọ Chineke ka ọ gaa n'ihu na-agọzi ezinụlọ ya. Ezinụlọ Udoji na-arịọ maka ezumike mkpụrụ obi Joe Udoji. Ezinụlọ Ife dịka nwa Okoye anyị ha na-arịọ maka ezumike mkpụrụ obi Dorothy Chinedu Okoye Obiọra na Grace Onyali. Ezinụlọ Julius Ekemoli na-arịọ maka ezumike mkpụrụ obi Jonathan Ekemoli na Emmanuel Ekemoli, Francisca Obikwel Okoye, Wilfred Pascal Obikwel Okoye na Cecilia Okoye. Ka mkpụrụ obi ndị nwụrụ anwụ anyị kpọpụtara tata na mkpụrụ obi niile gwara gara aga. Onye isi ntụaja Mass tata bụ ụkọchukwu Wisdom Obiajuma. Biko a na-asị na onye nwe moto Porsche with license number 8VEU205. Ya gara ezi, any attention ya biko. Moto ya na-asụ hapụ moto ya on. Thank you. Oito do yes sir. Biko, keta ka anyị kwute n'ọtọ tinyekọta ọrụ n'ugwe. 15.
na bola chita. Udo deruno. Tuko kolasiyono. Yaga zeruno. Tuko tita manai ne mana Jesus. Tabu Sunday abalemu kwa June now for 2025. Musukoso Catholic ne mbugo rakoneni we in Jesu Christi the ascension of our Lord Jesus Christ. Aine kene chineke makiyo mani ne kone hanane obulade ndungo ya ino boteta obulade kosti tutanye ba ifyo kwe preach. Aina se oteta mani ne mbuge ni yotoni ne mbuge na Jesus. Ana misa ine tandri ne yoke bahana ma. Dali na ikone panai kane tutane pere. Nandali ne mbuge chite na ima mbuge panane tutane pere. Kastena da misa kaina cho. Kashineke onye ebere bakra ose ne maka mameture mbuge jamani estena Christi onye. Aine ne bakre ba. Nehia mwobe kundeji chawa mwakoza endidia kai mulatisi alatia atamusa. Munena Kristi di padoma ingoma makan kwemwe kenyuka desi anoa wano kai nyutama kanuchani ayo chine kemba ngenyo. Kukuta mwa chine kenine.
Chineke pụrụ ime ihe niile mee ka obi anyị jupụtara n'ọṅụ na ekele maka nhagoro n'eluigwe nke nwa gị, n'ihi na nhagoro ọ hagoro n'eluigwe bụ mmeri nke anyị mere, ebe onye isi anyị buru anyị ụzọ gawa. Anyị ndị bụ akụkụ ahụ ya nwere nchekwube na anyị ga-eso ya bata n'otuto site na dịgụnanya Jesu Kristi nwa gị, na-egide ya dị na-achị dịka n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tupu ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Ezigbo Theophilus, n'akwụkwọ nke mbụ edere m ihe banyere Jesu mere na nke ọ kụziri site n'oge ọ malitere ọrụ ya ruo ụbọchị Chineke nara ya n'eluigwe. Ma tupu Jesu arịgo n'eluigwe, o sitere n'ike nke mmụọ nsọ kụziere ndị ahụ ọ họpụtara bụ ụmụazị ya ihe omimi dị iche iche. Ma mgbe ọ hụsịrị ahụhụ ọnwụ, o gosiri mmadụ ndị a onwe ya 10 ụbọchị n'ụzọ dị iche iche, na-adịghị n'afọ ngụfọ na o biliela, na ọ dị ndụ. N'oge a, Jesu nọ na-akụziri ụmụazị ya ihe banyere alaeze Chineke. Mgbe ya na ha zukọrọ, o nyesịrị ha iwu ike sị, unu esikwala na Jerusalem pụọ ugbu a, kama cherenụ nkwa nke Nna nke unu nụrụ n'olu m. Unu ma na Jọn jiri mmiri mee ndị mmadụ mmiri Chukwu, ma Chineke ga-eji mmụọ nsọ mee unu mmiri Chukwu n'oge na-eteghị aka. Ya mere, mgbe ndị ụmụazị ahụ gbakọrọ, ha wee jụọ Jesu sị, Onye nwe anyị, ọ bụ n'oge a ka ị ga-enyeghachi Izrel alaeze? Jesu wee sị ha, ọ bụghị ihe dịrị unu ime oge ma ọ bụ ụbọchị nke Nna m debere n'ike nke aka ya, kama unu ga na-anata ike mgbe mmụọ nsọ ahụ dakwasịrị unu. Unu ga-abụkwa ndị akaebe m n'ime Jerusalem, n'ime Judea na Samaria niile, rukwa ebe ụwa sọtụrụ. Mgbe Jesu kụziri okwu ndị a, mgbe ndị ụmụazị ahụ nọ na-ele anya, wee welie Jesu elu, igwe ojii wee kpuchie ya, zọpụ ya n'anya ha. Ha wee legide anya n'elu ka ọ na-aga. Ma mgbe ha na-ele anya, na mberede, ndị ikom abụọ yi uwe ọcha guzoro ha nso sị, ndị Galili, gịnị mere unu ji guzo n'ebe a anya n'eluigwe? Jesu nke a, onye a hapụrụ unu rigo n'eluigwe, ga-abịakwa ọzọ, otu a unu hụrụ ya ka ọ na-arịgo n'eluigwe. Okwu nke Osebụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, Chineke ji mkpu ọṅụ arụgo n'oche eze ya. Gbuoronụ Onyenwe anyị opi ike. Chineke ji mkpu ọṅụ arụgo n'oche eze ya.
n'ihi na onye nwe anyị onye kacha elu onye dị ebube bụ eze kacha eze niile ọ bụ nnukwu eze na-achị ụwa niile. Chineke na-arago n'oche eze ya. Ọ bụkwa n'ụdị opi igwe ka ọ na-agbago. Werenụ Chineke ukwu otito, werenụ ukwu otito, werenụ eze anyị ukwu otito, werenụ ukwu otito. Ụwa niile ọ na-akpa otito. Chineke bụ eze na-achị mba niile. Chineke nọdụ n'oche eze ya dị nsọ. Chineke nke dị nwere anyị Jesu Kristi nna nke otito nye unu mmụọ nke amamihe na nke mkpughe iji mata ya. Ana m arịọkwa ka Chineke meghee anya nke obi unu wee mata ihe bụ nchekwube nke anya nke obi unu, ka unu wee mata ihe bụ nchekwube nke ọkpụkpọ ọ kpọrọ unu na ihe bụ akụ nke nketa ahụ dị ebube n'etiti ndị nsọ ya, n'ihi ịbụ ịdị ukwu na-enweghị atụ nke ike ya n'ime anyị bụ ndị kwere ekwe, dịka ọrụ nke ike aka ya siri dịrị. Nke a bụ nke o mejupụtara n'ime Kristi mgbe o siri n'ọnwụ bilie ya, mekwa ka ọ nọrọ n'aka nri ya n'alaeze eluigwe, ka ọ nọdụ n'ebe dị elu karịchaa ọchịchịrị niile na ike niile na ịbụ isi niile, bịakwa dịkwa elu karịa aha ọbụla ama. Ọ bụghị naanị n'ugwu, ọ bụghị naanị n'ọgbọ nke a, kama ọgbọ nke ga-abịanụ. Chineke edebekwara ihe niile n'okpuru ụkwụ ya, mekwa ya isi ihe niile maka nzukọ ya, nke bụ ahụ ya na uju nke ahụ na-emezu ihe niile, jupụtara ihe niile. Okwu nke
ọmụmaatụ ya sị, otu a ka e dere ya n'akwụkwọ nsọ na Kristi ahụ ga-ahụ ahụhụ sikwe n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ. Na malite na Jerusalem, a ga-ekwusakwara mba niile nchegharị na mgbaghara mmehie n'aha ya. Unu onwe unu bụ ndị akaebe ihe ndị a. Lee, aga m eme ka ihe ahụ Nna m kwere unu na nkwa bịakwasị unu, ma nọdụnụ n'ime obodo a ruo mgbe Chineke ga-eyikwasị unu ike ahụ nke si n'eluigwe dịka uwe. Mgbe Jesu kwusịrị okwu a, o duru ndị ozi ya pụọ gaa ruo ụzọ Betani. O wee chịlie aka ya elu gọzie ha. N'oge ọ na-agọzi ha, ka o siri n'ebe ha nọ pụọ, o wee rọgoro n'eluigwe. Ụmụazụ ya wee kpọrọ ya isi ala, werekwa oke ọṅụ laghachi na Jerusalem. Ha nọgidere n'ụlọ nsọ Chineke na-enye Chineke ekele. Oziọma ose n'ụwa. Guys, pelos da manca no buena tambara. God is good and all the time. Kalau tuh di mana? Kalau di dalam sabu ụbọchị dị mkpa nzukọ nsọ Katọlik ka anyị na-eri oriri nrọgọrọ n'igwe nke dị mụ na Jesu kwusịrị agụrụ n'eluigwe. Ka o sitere n'ọnwụ bilite, o wee rọgọrọ n'eluigwe nọdụ n'aka nri Nna. Ebe ahụ ka ọ ga-esi bịa ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ọkwa ha ekwenyere ya kwa? Enwere m ajụjụ atọ m na-ajụ. Ọ na-asacha ajụjụ ndị a niile okpete nke taa bụ: nke mbụ, mkpụrụ ụbọchị ole ka ọ nọ ka Jesu bilitetara n'ọnwụ tupu ya arahụrụ n'eluigwe? Nke abụọ, mgbe Jesu bilitere n'ọnwụ, olee ebe ọ nọ tupu ya arahụrụ n'eluigwe? Nke atọ, kedu ihe mere o ji na-arahụrụ n'eluigwe ozugbo o bilitetara n'ọnwụ? Ajụjụ ndị a bụ ihe a na-akụzi anyị n'ụbọchị enwere n'ọzọ. Nke mbụ, abalị ole ka ọ nọ? Abalị ogotiri n'ọnwụ biliteta, abalị ole ka ọ nọ tupu ya arahụrụ n'eluigwe? 40 is symbolic in the church. 40 dị owu njirimara nzukọ. Maka na ụmụ Izrel gara na ịkpa iri afọ anọ, 40 days they walk in the desert to the promised land. Jesu buru ọnụ abalị na ehihie na how many days? 40 days. He fasted for 40 days and 40 nights. Mgbe Jesu ziri Jona ka ọ gaa dịkwa ndị Ninive ka ha chegharịa, ọ gwara ha sị 40 days and I will destroy the Nineveh. The book of Jonah chapter 7 verse 3. Nke ọzọ ahụ, oge Jesu bilitere n'ọnwụ, ọ nọ 40 days. Ị calculate ya from 20th of April ọ bilitere n'ọnwụ till Ascension Thursday, May 29, or exactly 40 days. Mana ha ji na-celebrate ya taa ahụ Episcopal Conference of America dowere nke ha na Nigeria.
decide ime ha eme nke ha na Sunday after ascension. Oya mere anyị na-eme nke anyị n'ụbọchị taa. The second question, kedu ebe Jesu nọ 40 days before ya ratara ndụ? Onye? Olee ebe ọ nọ? Anyị mana Jesu Kristi bụ Chukwu eze bụrụkwa mmadụ ezi, mana ozugbo o siri n'ụmụite ọ sị ikike niile nke nọ n'eluigwe na nke nọ n'ụwa nọzi n'aka gaa zuo ndị mba niile na-emere ha mmiri Chukwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, na-akụziri ihe niile nkụziri unu ka ha dowe iwu Chineke. Lee anya, anọnyere m unu ụbọchị niile ruo na ngwụcha nke ụwa. Matthew chapter 28 from verse 18 to 20. Ọ nọ na Baịbụl. Jesu nọ ihe ma abụ ya ebisa nwaanyị oge mere ihe ndị a maka na ụmụazụ dị confused. Ha na-aghọta anya na-ebutere ka Chineke ga-eji nwụọ. Chineke abịa nwụọ n'elu oge. Onye a mere onye ngwọrọ ya gara onye isi ya nwụọ. Mere onye nwụrụ ahụ ya otu o siri nwụọ. So they were all confused. So the last question but not the least. Kedu ihe mere Jesu na-aragoro ihe n'eluigwe nọdụ n'aka nri nna ndị eze? Kpọrọ na ya onye kwuru kpọrọ na aka ka o mee okwukwe ya dị ka ọtụtụ mara ihe. Ma ọ bụrụ na ọ ịma nwere ka na-esi ahụ mmadụ onye na-emetụrụ ahụ ma dị ntakịrị. Parents anyị chi metụrụ ahụ ha sịrị wisdom ngọzi na Kristi na nsoro n'ụlọ ọgụ nsoro n'ụlọ ya adọghị aka na tuna kwa agụ jiri gide pe ofe no ga ho na wo mo pe bre ya kwa ya ga se ego unu le ko on kojo na ga le una ru pro bre apo to pere ne before ha ga ta lo ha mo na yo ka ni no ko wa ni te he ma ga ga e ke respect yo ama mo na na mo na chore mo ko unu no mo edari people chọrọ nwụ nọ n'aka ya ma parents ha nwụdere gị n'aka ka ọ gaa somebody chọrọ nwụ na-achọ izu ụmụ ya ozi na mkpụrụ ochie ọ bụla ka ọ na-esi eme ịnwụ nna nwụ na ọchị nwụrụ ọ bụ Obinna bịa kpụrụ ụmụnne gị bịa mere Obinna nọdụ ebe a ị hụrụ ala ahụ n'ebe a ebe a nke ị ga-arụ ụlọ ị hụrụ nwanne gị nka ebe a ka ọ ga-arụ mpi ya unu alụkọrọ biri n'udo oge dị na legedu ụmụnne gị nwa ndị ọba akụta kele okwucha ya ọ nọchọ ka last born nọrọ nga ama ya nwụọ ya sị Chiamaka gaa kutere mmiri bifo Chiamaka abịa ya nwụọ maka na ọchọghị ka last born nọ dị ya otu o si ahụ ụta ka ndị mgbe ochie na-esi ọkwa nne ọ ya na-ede esi ome Jesu chọrọ ka ndị a obi sie ike na-enye instrọkshọn ụlọ akwụkwọ ụlọ agakwa n'ebe ụlọ na ọ dị na Jerusalem ruo oge ogo nnu natara nkwa nke nna kedu ihe ọnwụkwa nna kpọrọ na ya ka izite mmụọ nsọ Holy Spirit ọ gwara anyị ụkwara na aka ma ịzọbara anyị ọ gwara aka ọ na-adị mma mmadụ iwu ogbenye wụrụkwa arụsị oge anyị dị obere anyị na-aga katikizim ọ nwụrụkwa anyị na-ekwe ihe na-eme Jesus nwere ụmụazụ ya amawala ụlọ nna anya na-esite ụlọ gbasa ole kasị ike ike ụlọ
achacha ihe niile bifo ya aragara ya ma obi siri ike maka na ụtọ na-atụ ha gịnịkwanụ ka esiri gbuo nna igbo nna igbo ekesa Superman na-abịa otu a ya disappear. But how many times they attempted to kill Christ and he disappeared? So, how come? How did you die? When Jesus resurrected, don't go give to them about Thomas. Thomas was saying, "Oh yeah, they may talk again. Tianga gave up. Tianga. Hey, how good so cool. Actually, no more. Okay, how many? Actually, no more. Now more in my house, they come more. That's what we want to know. We don't have to carry it. You know how so real, my uncle. We don't know how to acquire. You know, we can get according to chapter 1 from verse 1 to 11. If I'm going to go to the Indian Basara list, the if you know what I'm saying. He didn't have the other one. Oh, yeah, I'm going to say it. How long is the amount? They check and make them also. Maka na Pentecost on the Gaga or what I needed. Maka was almost what I was there. Okay, still I need. When I do, when I know, now, I have me and my watch you to do. Also, I am a very good job. I don't want my wine. Yeah, woman, I have one. Only all I know, 50 years here. I assure you, the next 40 years, they got only got you get on I don't want facility to get back. I find it in the next 40 years. So, the guys that are if you put in one, how much in all the program has to be got for a when I have a university, I go on. You know how problem. And one man can say, "I'm cases." Okay, Mama, I draw one of my cousins. He can say, "I can in my head, just in my head." You get to get it. I say, "I get it in your." What am I here? So, the one man can do that. They don't know how to fry me. Can you know what it is? So, it is no more. Maka ihe nke ala eze eluigwe na ihe nke na-abịa maka onye nke mmụọ nsọ na 40 days. Ichi kụziri nwa gị ka esi Friday, highest 2 weeks. Nwa ha mụtara ka esi Friday. Ụmụ China, ịhụrụ ụmụ China na-eme, ụmụaka ka nọ primary school. Ụbọchị ndị anyị na-agba ihe na ụmụaka China ga-eji ha ndụ ọka eji eme nakwa eziokwu ụmụaka ụmụ China. All those things, they are just using it to their leisure time. Okay, how do we speak it? Somebody at work, in Africa, $1, come and take $. No, it doesn't work like that. I was recusing my auto just socially make it, what put that time here, Kuzero Mazo, make OBC Hike. I was room one, OBC Hike, Hamana, all Naya, they can survive. I want to follow my kind on our parents, actually, I am Haga, Madinga Haga Bido. Oh, yeah, he just on a Kuzra no Bochita. No, over Quadro Numazia. I want to see Johere, Quadro Moine, Kuzero Moine. Oh, for the mark and the neighbor and Amaketa Sefre. They don't know how to wash dishes. I said, no, leave him, he will break it. Let him break it. Tomorrow he will not break it again. You teach your children. Kuzireha. Ụmụazụ n'ihe ọgụ nke mbụ a gwara anyị na ụmụazụ nọ na-ele anya n'eluigwe oge Jesu rọgoro n'eluigwe. Ndị ụmụ ozi abụọ abịasị ụmụ Galili kedu ihe unu na ebe a na-ele anya ị hụrụ Jesu unu hụrụ ebe a ka ọ na-aragoro n'eluigwe otu ahụ ka ọ ga-esi lọtọkwa bịa kpee ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. They were looking up to heaven. Anyị nwa ka ebe anya anyị nọ ebe a na ihe nke ụwa na-agabịa
all of us, I want to be the next 50 years, I don't want 50 years, the next 40 years of the Ghana. How are we preparing? Depending on how focus I have to it's a show. Then I have to go here, we'll get our power, and one day we'll all be here. So now you are in what time. Can you never go down here? But can I tell you I got already really use it? All night beaches won't know what. I guess no prayer I've done. Then get one, I got only to make another mister. When you are, can I get the one I can take the name one. What I want to tell no one know what I have to know this rather than if there were then I twist the can I be the author of the wine?
Jesu akụzirila anyị maka ihe nke eluigwe gbanụ ka anyị ọnụ Chineke onye anyị amara anyị ga-eji lekwasị anya n'ebe ụdị ndụ ahụ nke ga-eme anyị erute alaeze eluigwe. Zitere anyị amara, tụkwasị ya ngọzi. Chineke biko eze zitere anyị amara. Zitere anyị amara, tụkwasị ya ngọzi. Chineke nke igwe na zitere anyị amara. Ka anyị cheta Pope anyị Leos XIV maka ịdịkọ n'otu nke ndị otu Kristi, ka agụụ ịdị n'otu bụrụ nke gara akpọlite ihe na ndụ ha na-ebi maka ọlụ ebere na nyekwa ịkpọku ekpere ọnụ nakwa ikpekọ ekpere ọnụ. Anyị ayọ gị dị nwe anyị. Zitere anyị amara, tụkwasị ya ngọzi. Chineke nke igwe biko zitere anyị amara. Maka ụwa anyị bi n'ime ya, ka o nwee ọnụ site na ịbawanye na-elekọta anya nke mmadụ niile nọ n'ime ya. Anyị ayọrọ gị dị nwe anyị. Zitere anyị amara, tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. Maka ndị a na-akpagbu maka ihe okwukwe ha, ka ha nweta mgbamume, bụrụgodu mgbe ụbọchị nyere ha ike, ka ha nweta ike ha ga-eji na-anagide mgbamume, ka ha ga-eji na-anagide ahụ dịrị ha. Anyị arịọ gị dị nwe anyị. Zitere anyị amara, tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. Maka ndị dikin n'ebe niile, ka ha na-eṅomi isi ndị ya nsọ na ịrụ ọrụ ebere, na-enyekwa aka na ndụ ha. Anyị ayọ gị dị nwe anyị. Zitere anyị amara, tụkwasị ya ngọzi. Chineke nke igwe nna zitere anyị amara. Maka ọgbakọ anyị nke a St. Eugene, ka anyị na-akwado ndị niile wepụtara onwe ha maka ọlụ ịgbasa ozi ọma. Anyị ayọ gị dị nwe anyị. Zitere anyị amara, tụkwasị ya ngọzi. Chineke nke iko nna zitere anyị amara. Ka ndị niile nwụrụ anwụ, Pope Francis na ndị anyị na-echeta na aja misa tata,
ka ha site n'arịrịọ na ekpere anyị nweta ebere Chineke na ezumike ebe ebe na alaeze eluigwe. Anyị arịọ gị dị nwere anyị. Zitere anyị amara, tụkwasị ngọzi Chineke biko nna, zitere anyị amara. Otu a ihu anyị siri dị iche iche, otu ahụ ka ebumnuche anyị na mkpa anyị siri dịrị. Ugbu a ka anyị hụlata isi ala tie ihe ndị ọzọ na-akpa anyị n'obi. Ezi Chineke dị ndụ, anyị bụ ụmụ gị, anyị eburule mkpa anyị were echiche ọma anyị niile were chee gị n'ihu. Biko bịa mee kara ka anyị rịọrọ site na Kristi onye nwe anyị. Ntị 220.
Chineke ọmamma mma zụrụ arụọ m ga-emere Chineke nwami ihe anyị ga-enye gị o Chineke ọmamma mma zụrụ arụọ aya isi ọ bụ onye ga-akọchasị ya mesa ama Chineke anyị abụọ ọma ka anyị jiri bịa n'ero gị Chineke abụ otito ka m jiri bịa n'ero gị soro m na-eto ya na ọ dị mma soro m otule ya na ọ dị mma ndị nke Chineke bịanụ aga m akọrọ nụ ihe Chukwu mere m ịhụnanya Chineke karịsịa soro m tochekwa ndị na-embe kụrụ gị ị na-aza m ede n'anya n'azụ n'ime nsogbu akwa mbe kụrụ gị ọkwa ịzara m Chineke ezigwe abụ otito ka m ga-eji wee kelee gị Chukwu nna m abụ otito jaa ya mma o Chineke dị mma ebube gị dị okwu ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere anyị ọ na-amapụrụ ịkọcha ya ọ bụ ndụ o nyere anyị arụ ike o nyere anyị ihe ọ na-emere anyị ọnụ mapụrụ ya mere soro m na-eto n'ọdị mma soro m okele ya n'ọdị mma ndị nke Chineke bịanụ aga m akọ ihe Chukwu mere m ịhụnanya Chineke karịsịa mgbe niile mbe kụrụ ya ị na-asanye elele anya n'azụ n'ime nsogbu akwa mbe kụrụ gị ọkwa ịzara m Chineke onye na-eme mma onye nye ya ọmụmụ ezigwe onye odikagbo ihe ebube emelanụ ihe ebube emelanụ ihe ebube emela ihe ebube emela ihe nwanne m kelee ya ebube nwanne m kelee ya nwanne m kelee ya ka anyị kelee ya kelee ya naanị kelee ya anyị ekele ya nwanne m kelee ya anyị kelee ya kelee ya ka anyị kelee ya nwanne m kelee ya ya ebube ọ gọzila m Chineke si na ọ gọzila m ebighị ebi gọziwe m ọ gọziela anyị onye nwe nwa si na gọziwe m ebighị ebi Chineke si na gọziwe m ezi chimule agaziri ezi chimama agazi ezi chimle onye na-enye ọmụmụ aga ezi chimama agazi ezi chimle aga onye na-enye ndụ agazi ezi chimama aga ezi chimle chimole agaziri magazi ọ gaziri anyị agazie o tinyere ya chara ọ gbanyere ya aka agazi ezi chimama agazi ezi chimule aga ezi chimama aga ezi chimama aga onye na-eme mma aga ezi chimama agaziri magazi ị ga-asị m efe na ya gị ga-emere m ihe a na-emere m ị ga-asị m efe onye na-eme mmemme were m ihe m na-arịọ nụ ya asị m efe na ya gị ga-emere m ihe a na-emere
mepe onye na-eme mmemme were m ihe m na-arịọ nụ ya o si me ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mepe onye na-eme mmemme were m ihe m na-arịọ nụ ya o ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mepe na ya ị ga-asị mepe na chime ị ga-emewere na m ihe ọ na-emere m ị ga-asị mepe na onye na-eme mmemme were anyị ihe anyị na-arịọ nụ ya o gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mepe onye na-enye ndụ emewere m ihe anyị na-arịọ nụ ya o gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mee onye na-enye ndụ emewere anyị ihe anyị na-arịọ nụ ya o emere n'ihe ọ na-emere m ị ga-asị mee ị ga-asị mepe na ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mepe na onye na-eme mmemme were m ihe m na-arịọ nụ ya o ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mepe onye na-eme mmemme were m ihe m na-arịọ nụ ya o si mepe na ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mepe na ayọrọ m ya nwa onye m nwa nyekwasị m ọzọ si mepe na ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mepe onye na-eme mmemme were anyị ihe anyị na-arịọ nụ ya o si mepe na ya gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mepe onye na-eme mmemme were anyị ihe anyị na-arịọ nụ ya o asị mepe na ya ọ gị ga-emere gị ihe ọ na-emere m ị ga-asị mepe ya n'ụwa ọ dị mma ọ dị njọ ekwere egwu aga m agbaba n'ime Chineke Rwan ụmụnne nkaja nna nke unu bụrụ ihe nke ga-asọ Chineke nna ji ike niile nara anụ inwenụ nna dị obiọma biko nara aja nke anyị na-ehunyere gị na emume nragoro n'eluigwe dị otito nke nwa gị anyị na-arịọ ka anyị site n'ịgbanwe onyinye nke gị ndị a kacha nsọ site n'ihe nke ụwa
wepụ obi anyị ka anyị wee welite ha elu wee rute n'aṅụrị nke eluigwe. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na ị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye mgbe o sichara n'ọnwụ bilie gosiri onwe ya n'ebe ụmụazụ ya niile nọ wee ragoro n'eluigwe ka ha na-ele anya ya iji mee ka anyị keta oke n'ịbụ Chukwu nke ọ bụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: nsọ nsọ nsọ, osebụrụ ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na hosana n'elu kasị elu. Nna anyị dị nsọ ezie, nsọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị ya nsọ site n'ịhụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ahụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya na-asị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke. Ihe omi nke okwukwe. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ehụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekene n'ihi na i kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ọnụ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gbazuru n'ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo nke 14 na bishọp anyị bụ Jose Gomez na ndị ofu ọta gị niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Iko meere anyị niile ebere ka anyị chọrọ Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, Eugene dị ya nsọ, ndị apọstụl gị dị nsọ,
na ndị nsọ gị niile ndị mere uche gị kemgbe ụwa tụwa were keta ndụ ebighị ebi ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwe n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Amen, amen. And glory, wisdom, thanksgiving, and honor, power of man, all belong to the Lord, forever and ever. Amen. Ndị nke mụrụ n'anya, ngwanụ ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị o sebụlụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na ndị oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị ụmụazụ gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile dịka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụlụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ dị na Jesu Kristi onye ragoro n'eluigwe, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Kụrụ ahụ na ọbụla dị na Jesu Kristi chekwa anyị ruo na ndụ ebighị ebi. Number 55. Next, 212. Next, number 1, and followed by 241.
anyị ga-abịa. Chineke kwere ihe niile, onye dị mkpa ezi eri, n'ikwere ka anyị keta oke n'ihe nke eluigwe n'oge anyị ka nọ n'ebe ụwa. Mee ka anyị na-ewelite obi anyị elu n'ebe ị nọ mgbe niile, n'ihi na ọ bụ ngịnwa na-agbanwe ahụ anyị ka o nwee otuto dị ebi ebi. Anyị na-arịọ ihe ndị a site na Kristi onye nwe anyị. Oitọdụ Yesu ka anyị gee ntị n'ọkwa dị mkpa. Biko, o nwere ring nchi n'ebe a, ọla ntị ama ewetara na tọilet ụmụ nwaanyị, so ụmụ nwaanyị nche kee onye ọbụla na-achọ nke ya gbasa mas ejebe were ya. A na-echetakwara anyị na Igusa nke 2025 nke ga na Houston, Texas, ka ndị ọbụla agaghị aga Igusa na-ebube ụgbọelu maọbụ họtel ka a gbaa mbọ mee ya kịta. Young adult ga-enwe their rehearsal ma gbasa mas. Holy Spirit Charismatic Renewal nke chọọchị anyị na-eme ka anyị ma na ha ga-enwe nkwado maka Pentecost Sunday nke ga-amalite June 4th, 5th and 6th 6 p.m. na chọọchị anyị ebe a na-ayọ ka onye ọbụla bịa nọnyere ha. Luisa and Anthony Ngwa na-asịkwa ka anyị kelee mmadụ niile pụtara na Fraịde nọnyere ha na funeral mass nke their mother Ella. Anyị nwere ndị ọhụrụ na chọọchị taa. Ọ nwere taa ụbọchị mbụ iso anyị na misa. Ọ bụ na taa bụ mkpụgị mkpụrụ n'okwu gị biko. If today is your first day, you are welcome in Jesus' name. Anyị na-ekezikwa onye ụkọchukwu tụrụ anyị ma start nke bụ Fada Wisdom obi ajọ nwa ka anyị tụpụrụ ya aka. Ejizimola na-asị onye ọbụla Happy New Month. Oitọdụ Yesu. Biko mekwana iwe, asị ụmụ onye chefuru black shop last Sunday n'ebe a, ọ bụrụ nke gị agbasa mas edebe ahụ biko. And in a special way, the Reverend Sister, please put your hands together.
Happy Ascension Day to all of you. Have a wonderful day. Youth and young adults choir will have practice immediately after Mass. Hymn number 271.